N'imerube mmụọ ekeresimesi ụlọ akwụkwọ Federal Polytechnic Okonaka ime obodo Orumba North nke Anambra State na njikọ aka chaplaincy dịgasị na ya bụ ụlọ mmụta achịkọbago mmemme 2022 Christmas Carols and 9 Lessons. Ya bụ ihe mmemme ha na-eme kwa afọ bụ nke achịkọbara n'ogige Convocation Arena nke ya bụ ụlọ mmụta. Onye ụlọ bụ Emmanuel Chigbata gara weta etu ya bụ mmemme si wee gaa maka ọrụ anyị akụkọ n'uju. Ọ bụ oke ụbọchị bụ nke jupụtara n'ọṅụ ebe a kọrọ akụkọ gbasara ọmụmụ Jizọs Kraịst ma bụrụkwa mmemme nke ndị isi ya bụ ụlọ akwụkwọ, ndị nkụzi nakwa ụmụ akwụkwọ gbakọtara ka ha wee merube ya bụ mmemme. A nọkwa na ya bụ mmemme wee bụọ abụ oluọma. Ndị gụrụ ihe ọgụgụ na ya bụ mmemme gụnyere ndị isi ya bụ Polytechnic, ndị nkụzi nakwa ndị nnọchite Academic Staff Union nke Polytechnics Oko Chapter nakwa ndị si na chaplaincies ịtọ dị na ya bụ ụlọ akwụkwọ. A kọrọ akụkọ maka ọdịda nke mmadụ, nkwa ekwere Mezaya nakwa ọmụmụ nke Jizọs Kraịst bụ nke a gụrụ n'ihe ọgụgụ itenaanị sitere n'akwụkwọ nsọ bido na akwụkwọ Genesis, ebe St. Augustine Chaplaincy, Chapel of Light nakwa Chapel of Transfiguration nyere abụ na-akwagote mmụọ mmadụ. N'ozi ya ka onye isi ya bụ ụlọ akwụkwọ bụ dọkịnta Francisca Nwafulugo nke ọ bụ osote ya n'ihe gbasara ọchịchị, dọkịnta Kenneth Ezekwe mere ka amata na ọchịchị ya ga na-agba mbọ ịna-akwado ndị nkụzi ma kpọkwukwe ndị nkụzi ka ha na-akwado ya n'ọrụ. Dịka ọ na-ekele chaplaincies taa dị na ya bụ ụlọ akwụkwọ maka ijikọta aka ọnụ wee merube mmemme Christmas Carol nke afọ a, ka ya bụ isi ụlọ akwụkwọ kpọkwuru onye ọbụla ka ha bụrụ ndị nche nwanne ha, na-agbaghara mmadụ nakwa na-eme ihe ga-eme ka obi na-atọ nwanne ha ụtọ dịka ha na-emerube mmemme ekeresimesi. Na mbụ n'okwu ya ka chaplain nke Chapel of Light Reverend Canon Emmanuel Ogudoro siri na mmemme ekeresimesi bụ iji chetara ndị nke Chineke gbasara alaeze n'igwe ma kpọkwe ndị mmadụ ka ha na-atụkwasị Chineke obi ma ọ bụrụgodị na ha nọ na nsogbu. Ebe Reverend Canon Chigozie Obiwulu nke Chapel of Transfiguration chetara ndị nke Chineke ka ha na-akwado ndị na-enwero na ndị a na-akpagbu aka. N'ozi ekele ya ka onye mgbasa ozi nke ya bụ ụlọ akwụkwọ Maazị Chijioke Ibeziakọ siri na ya bụ mmemme kpọrọ okwu ka onye ọbụla chie echiche gbasara ndụ ya ma kelee onye ọbụla mere ka ya bụ mmemme gaa nke ọma. Ebe onye isi ngalaba mgbasa ozi na ya bụ Polytechnic Barrister Fidelis Odua siri na ọ bụ ihe ziri ezi ya bụ Polytechnic ịchịkọba ya bụ mmemme n'afọ a dịka ha merubere mmemme gbasara ọmụmụ nke Jizọs Kraịst ma kpọkwukwe ndị ụmụ akwụkwọ ka ha na-ebi ndụ ziri ezi. Ya bụ mmemme bụ nke dọbatara ndị ọchịchị ya bụ ụlọ akwụkwọ tinyekwara ndị nchụàjà sitere na chaplaincies atọ ahụ.